ike n'ibu sọ mma o otu gbara igwe n'ibodogu na orimiri tata bụ na gị omema ọkwa gị bụ nke mmiri nke na-egbogo ahụhụ m onye isi mere ahụzọ nwanya gị mere ya kụrụ nwa na-arụ ekele m papa igwe omema onye ọma na m ekele gị omema Jizọs onye ọma na-ịdị mma ị mara mma onye ọma na-ịdị mma o ịbụnụ mma onye ọma dị mara mma o ịdị nsọ mma onye ọma na-ịdị mma o mgbọrọgwụ dị ike n'ịbụ nsọ mma ụtụ gbara igwe n'ibodogwu na orimiri tata bụ na gị omema ọkwa gị bụ nke mmiri nke na-egbogwe ahụhụ m onye isi mere ha ụzọ nwanya gị mere ya kụrụ nwa na-arụ ekele m papa igwe omema onye ọma na m ekele gị omema Jizọs onye ọma na-ịdị mma na mmiri mma onye ọma na-ịdị mma dedede bụ sọ mma onye ọma na-ịdị mma omema onye ọma na m ekele gị mgbọrọgwụ dị ike n'ịbụ sọ mma ụtụ gbara igwe n'ibodogwu na nna m orimiri tata bụ na gị omema ọkwa gị bụ nke mmiri nke na-egbogwe ahụhụ m onye isi mere ha ụzọ nwanya gị mere ya kụrụ ejima na-arụ ekele m papa igwe omema onye ọma na m ekele gị omema Jizọs onye ọma na-ịdị mma ịdị mma onye ọma na-ịdị mma ịbụ mma onye ọma na-ịbụ sọ mma ị mara mma onye ọma na-ịdị mma dede m mara mma onye ọma na-ịdị mma omema onye ọma na m ekele gị mgbọrọgwụ dị ike n'ịbụ sọ mma tụgbara igwe n'ibodogwu na orimiri tata bụ na gị omema ọkwa gị bụ nke mmiri nke na-egbogbo nne m Maria mụrụ gị wee na-ayọrọ ma ịyọ na-emere m ihe niile dede Jizọs ekele m dịrị gị ofu nwa mụrụ ọzọ ụwa ọnụ onye ọma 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 na